Hello, people. It's a girl Chine once again, aka ADA.LOVEWORLD. Alright, today, o nwere ife anyị na-akpọ ịtụ nchọrọkọtọ mgbe anyị pe mpe. Ịtụrụ nchọ mgbe ipe mpe. Ihe afụ ka esi atụ ya taa. If you're just joining us, kindly subscribe, like, share, and comment just to be receiving notifications my post. Ngwa, watch this video now. Kịta bụ oge egwuregwu ịtụ nchọ. Kedu mgbe ikpeazụ ị tụrụ nchọ? Nke a kịta bụ ụlọ m. Nke ọzọ bụ nke di m. Ngwa, na-enene ka ifu ka esi atụ ya. Ị na-afụ ya? Aka amaghị ya. Nke a bụrụ mụnwa ya atụ. Nke sọ mụ ka mma atụ. Nke sọ gị ịtụọ. Eligo m ụlọ. Eligo m ya. Otu a ka anyị ga-esi wee tụkata ya okwe niile wee gwụ. Ngwa, gbaa mbọ tụọ nchọta. Gbaa mbọ tụọ nchọta. Gị nwere aṅụrị. Otego. I hope you had fun. Ngwa, kụziere ụmụ gị ka esi atụ nchọ. Kụziere onye ọzọ ka esi atụ nchọ. Ka ihe anyị na-eme na mgbe ochie ka anyị na-echetakwa ya, ka ọ ghara ịnwụnarị anyị, ka anyị ghara ichezo maka na otego ntụdebe nchọ. Ngwa, ka emesịa, subscribe, like, share, comment, just to help us grow. Ka ihe anyị na-eme na-aga aga. Ngwa, ka emesịa,